Thank you.
Victor. Paparazzo isi aya. Paparazzo isi aya.
Ogbu ehi Obi Tiger kpụrụ isi o. Ogbu ehi Obi Tiger kpụrụ isi, ogbu ehi Obi Tiger kpụrụ isi o.
Kemgbe ị batara? Nothing, they don't reverse am. Okay, now. But so what? The next week, I'm going to have
Ya, número buena, número buena.